Otu jikọrọ ndị nwe ụlọ akwụkwọ ndị nọrọ onwe kpọrọ Owners of Private Schools Association of Nigeria OPSAN alaka nke Anambra State achịkọbago nhọpụta izugbe nke mbụ na mbụ ya bụ nhọpụta bụ nke were ọnọdụ na Sharon Hall na nso All Saints Cathedral Onitsha ma bụrụ nke dọtara ndị otu jikọrọ ndị nwe ụlọ akwụkwọ nọrọ onwe na kansụl Imo 21 nke steeti a gere ya bụ akụkọ n'uju. Ntuli aka ahụ onye national president ya nakwazi onye isi oche nke otu ahụ na steeti a bụ ọkammụta Ụzọchukwu Nwanonyo kwuru na ihe kpatara eji wee mee nhọpụta ahụ bụ iji wee fụ na ọtụtụ ndị nọ n'otu ahụ bụ ndị nwere ọrụ ha na-arụ bụ ndị na-arụkwazi ya ka esi ha rụọ ya. Ọkammụta Nwanonyo dọrọ ndị ahụ emere nhọpụta ka ha kwanyere onwe ha ugwu iji wee mee ka nhọpụta a bụrụ ọpụrụ iche. Sir Ernest Iweamadi onye nke si Summer International Schools Awada bụ onye nke pụtara dịka onye isi oche ya nakwazi osote onye isi oche ya nakwa ode akwụkwọ pụrụ iche bụ ndị gụnyere ọkammụta Michael bụ onye nke si Great Leaders School Isuanọcha ya nakwa Dikin Chukwudi Anyanwụ bụ onye nke si n'ụlọ akwụkwọ Dickens nakwazi ọtụtụ ndị ọzọ. Onye nnọchite anya kọmishọna na-afụ maka agụmakwụkwọ na steeti a bụ Oriakụ Nkiruka na Alọm kwuru na obi tọrọ ya ụtọ na mpụtara nhọpụta ahụ ma kwekwezie nkwa na gọọmenti bụ nke ga-enyere aka na-akwado otu ahụ iji wee wulite ngalaba agụmakwụkwọ na steeti a. Onye isi oche Board of Trustees n'otu ahụ bụ Lady Pat Okeke ya nakwa onye otu ya bụ Dame Chinyere Mbakwe n'okwu ha dị iche iche kenere ndị chịkọbara nhọpụta ahụ ma dụkwazịa ndị ahụ ahọpụtara ọhụrụ ka ha rụọ ọrụ ha n'ụdị pụrụ iche iji wee mee ka otu ahụ kawanye mma. Onye isi oche kọmitii nhọpụta ahụ kenekwaziri otu ahụ n'ụdị pụrụ iche. N'okwu nnabata ya n'aha ndị niile ahọpụtara, onye isi oche otu ahụ na steeti a bụ Sir Ernest toro ndị chịkọbara nhọpụta ahụ ma kwekwezie nkwa na ya na ndị otu ya ga-arụ ọrụ ka ha si wee tụọ anya. Ngosipụta ndị ahụ ahọpụtara ọhụrụ nyegara ndị otu OPSAN bụ ihe pụta kachaziri ife na mmemme ahụ.